Diga para encontrar aqui. Hoje não pegar encontrar mais. Ndị ụkọchukwu, chaplain anyị, ndị dikọn, nakwazi ndị sista, ndị na-akwado ndị otu Kristi, ka Chukwu na-edu ha ma chekwaba ha, anyị arịọ gị omimi.
Chineke kabatara ụzọ enyemaka anyị arịọ gị edewo. Na-arịọkwa ya ka o duru anyị na ngwụcha afọ 2026. Anyị ekenekwa ya si ya chekwaba anyị, duo anyị, weta ọṅụ, weta ịdị n'otu, weta ịhụnanya n'ime anyị na n'ime otu anyị. Anyị asị ka anyị kenekwa nne anyị bụ Virgin Maria, onye mụtara anyị nwa ọfụrụ. Anyị na-ekenekwa ya ka ọ na-ayọtakwara anyị ayịyọ n'afọ 2026. Anyị ayọ ga-enye nwenụ anyị. Ka o chekọta anyị, nọgidekwa anyị n'ọnwa na n'afọ a niile. Yeah.
anyị Jesu Kristi ịgwara ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ ụlọ udo nke m ka m na-enye ụlọ elekwana anya na njọ anyị ga-akama n'okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe uche gị si chọọ gị onye dị ndụ na-achị ebighị ebi udo nke ose bụrụ ụwa dịrị ọnụ mgbe niile I know. In the house. Happy New Year, y'all. Happy New Year, man. You better. Oh
Thank you.